Hey, arụ mere ife njiwe si na arụ mere bụ enweghị famili ga-abata na ya na Ifeanyi Uba senatorial zone iji ga-afụ one way or the other. Enwe onye ga-ekwu na Ifeanyi Uba nyere aka one way or the other. Ọnwụ Ifeanyi Uba gosi na-ewute onye ọbụla. Ọ bụ na ịbụ onye ihe ọma na-amasị, ọnwụ ya gosi na-ewute gị maka afọ some people na-ama ọkụ ya due to in one way or the other due to his action. But ewepụ that one n'akụkụ, ewepụ politics n'akụkụ. Ifeanyi Uba is a very nice man. Ifeanyi Uba is a very good man. If you will remove politics, that man is an angel. So ọ bụ na ịgba among the people na-ama ọkụ the death, ọ dị proper. You gotta go because na enweghị any family na ị ga-abata na Agwata na Nnewi na all this senatorial zone ọ na-represent a ga-ekwu at na Ifeanyi Uba impact his or her life one way or the other. So the ọnwụ egosi na-ewute people. Ọgwa maka ngwa onwe gị na-ama ọkụ the death, yeah, dey very careful. Yeah, very careful maka na enwebe anybody mere impact the guy imegwere. Because na to be a nice person, to be a good man, it takes a lot. It takes a lot. No matter who you are. Share the video.